We couldn't enter into the school compound. Look at, see how we are far covering these people. See, we are afraid. We are afraid of them. Imagine what is happening. Today is 8th of September 2025. This is Orata Secondary School, Owerri North. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe m si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.ch asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ihe onyonyo nke si na steeti Imo wee pụta n'ụlọ akwụkwọ ama dịka Orata Secondary School nke nọ n'ime okpuru ọchịchị Owerri North na ya bụ steeti Imo. Ebe ndị nkụzi ya bụ ụlọ akwụkwọ na-ebe arịrị gbasara ndị ugwu ndị ọchị ehi bụ ndị Fulani ndị chịrị ehi ha wee gaa were ọnọdụ n'ime ya bụ ụlọ akwụkwọ dịka ha bịara ka ha bido akwụkwọ na ụbọchị Mọnde gara aga bụ mkpụrụ ụbọchị nke 8 nke ọnwa Septemba n'afọ 2025 a anyị nọ n'ime ya bụ Mọnde 8 Septemba 2025. Dịka anyị ga-ahụ na ya bụ ihe onyonyo, ha bụ ndị ugwu chịrị ọtụtụ ehi wee ghasaa na akụkụ niile nke ya bụ ụlọ akwụkwọ, ma ebe esi aba na klaasị ma ebe ha bụ ndị nkụzi na-arụ ọrụ ugbo. Nke ha kacha wee na-ebe arịrị ya bụ na ha gosiri ubi ebe ha bụ ndị nkụzi na-akọ nri n'ime ya bụ ụlọ akwụkwọ, ka ha bụ ndị ugwu si wee were ehi wee tachasịa ihe niile ha kọrọ n'ubi ebe ahụ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo ma hụrụ ka o si wee gaa na ụlọ akwụkwọ Orata Secondary School nke nọ n'ime okpuru ọchịchị Owerri North na steeti Imo. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya. This is Orata Secondary School. The herders and their cows have taken over Orata Secondary School. Imagine. Today is Monday, 8th of September 2025. Look at. We couldn't enter into the school compound. Look at. See how we are far covering these people. See, we are afraid. We are afraid of them. Imagine what is happening. Today is 8th of September 2025. This is Orata Secondary School, Owerri North. Just watch. Watch, they have taken over the school compound. We can't enter into the classroom. We are afraid here. Watch. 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 Just look at. Look at, they have taken over. See, millions of them. Imagine. Millions of them. Look at them. Just take a look. Look at them. They have taken over. Take a look. They have taken over. See, millions of them. Look at them. Look at. Look at. Inside our classrooms. See, Everywhere. Look at. Look at. Look at. Our classrooms. Eh? Everywhere. Imagine. Look at. Look at. They have taken over at a secondary school. Look at them. Look at them. Look at them. Thousands of them. Now, come and see. They are the farm principal. Farm baby. Look at many people. Look at. Look at. Richard, they have cleared our farm. Look at.
Look at fertilizer. A bag of fertilizer. We bought it at 17,000 naira. Hired laborers. Look at. See what happened. This is somebody's farm, a teacher's farm. Look at the principal's farm. I mean, look, the principals. Yes, the two principals. Look at their farm. Look at everything is gone. They just finished everything. Look at. Look at. Look at. ehe ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Na mbụ ana m asị ha bụ ndị nkụzi bụ ndị kọrọ ubi ebe ahụ, ana m asị unu ndonu. Otu ihe ha na-ekwu, Naijiria emeela unu dịka o sikwa wee na-eme ọtụtụ ndị mmadụ kwa ụbọchị. Ma otu ajụjụ m chọrọ ịjụ bụ, enwekwara ụmụ ikorobịa n'obodo ahụ bụ ebe ụlọ akwụkwọ ahụ dị? Mana ebe ya bụ ihe ga-anọ wee dị njọ bụ ezigodo ụmụ ikorobịa ndị obodo bịa chụọ ndị ugwu ọsọ chụpụ ha na ehi ha. Ọkwa ụmụ akwụkwọ ga-aga ebe ahụ wee gụwa akwụkwọ, achụchakwanụ ha ọsọ, ha eburu ọgụ laghachitezi azụ n'ụlọ akwụkwọ mgbe ụmụ akwụkwọ nọzi ebe ahụ. Ọ ga-akakwa njọ. Ajụjụ ọzọ m bịaziri na-ajụ onwe m mgbe m na-ekiri ya bụ ihe onyonyo bụ, kedu ka ime ya bụ ụlọ akwụkwọ si wee tochie ahịhịa nke otu ahụ? Maka na ọ bụnụ ahịhịa bụ ihe mbụ bubara ha bụ ndị ọchị ehi na ya bụ ụlọ akwụkwọ. Anyị ma na enwere ebe a kọchara ubi, mana ebe a na-akọghịkwa n'ubi akụkụ ebe ndị ọzọ n'ụlọ akwụkwọ kwanụ, kedu ọnwa ole ka ọ dị emechiri akwụkwọ emechi? O wee bujezie m n'ajụjụ nke m chọrọ ịjụ sị, ọ na-abụ emechi akwụkwọ, ọkwa nwere ndị bụ ndị ọrụ klina, ndị mkpocha na nzacha a na-etinyewe n'ụlọ akwụkwọ. Ọ na-abụ ụmụ akwụkwọ lawa, ha bụ ndị klina esokwara lawa holiday na ụlọ akwụkwọ gọọmenti? Maka ana m eche na ụlọ akwụkwọ gọọmenti emechiri nnọọ akwụkwọ na ya ihe dịka ọnwa abụọ gara aga ekwesịghị itochi ahịhịa nke otu ahụ. Mana ka o sila dị, ihe mere nnọọ ebe ahụ bụ ihe na-eme ebe niile n'obodo Naijiria. Maka na o doro onye ọbụla anya n'obodo Naijiria dịka obodo ndị ara. Ihe ọbụla na-eme mgbe ọbụla bụ na ha bụ ndị ọchị ehi bụzi ọnyịrị gọọmenti. Onwezi gọọmenti ọbụla na-emenwu ha ihe ọbụla, mana be ndị ugwu, mana be anyị. Ọ bụghị ọnwa ole na ole gara aga ka anyị kewetachara ihe onyonyo nke esekwara n'ime Owerri, n'etiti Owerri, n'otu roundabout nke dị n'iru otu ụlọ ezumike ama ama na Owerri, ebe ha bụ ndị ugwu chikwara ehi wee na-anọchi ụzọ. Nke ụlọ akwụkwọ bụzi gịnị? Ma ọkwa izuụka ole na ole gara aga ka anyị ka hụrụ ozi si n'aka ndị gọọmenti steeti Imo wee pụta, bụ ozi ịdọ aka na ntị nye ndị na-achị ehi. Ha achịzila ehi wee na-akpagharị n'ebe dị iche iche na ime Owerri. Nke a ji wee mee nke a. Unu chetara na afọ 2021 mgbe ndị gọvanọ steeti dị iche iche n'ala Igbo na-ewepụta iwu anti-open grazing law, na gọvanọ Hope Uzodimma si na onweghị ihe gbasara steeti Imo na iwu anti-open grazing law, n'ihi na onweghị ihe na-esere ha bụ ndị steeti Imo na ndị ọchị ehi. N'agbanyeghị na gọọmenti steeti niile ahụ ndị mere ya bụ iwu anti-open grazing law mgbe ahụ, onwebeghị ma otu n'ime ha ji ya bụ iwu wee na-arụ ọrụ, maka na ehi ka na-agbagharị ebe niile. Mana kamgbe ahụ rukwe n'ugbu a, kedu ihe mere? Onwenugo otu onye ugwu ejidere wee kpọchie ya si ya kedu ihe mere ji wee dị iwu a? Kedukweni ha na-eme ha? Kedukweni ha ga-eme ha? Onweghị. Ya bụ na ya bụ iwu niile na ozi ịdọ aka na ntị niile ha na-ewepụta bụ nnọọ naanị n'akwụkwọ, naanị na news ka ọ na-apụta. Ọ bụrụkwa maka iji ya wee rụọ ọrụ, maọkwanụ ijide otu onye wee were ya mee ihe maatụ ka ndị ọzọ wee mụrụ ihe. Nke ahụ nwere ike ịbụ na nrọ ka ọ ga-eme. Ọ dị mma ka njedebegodi ebe a. Gị onye na-egere akụkọ ụwa m, ịmarala etu anyị si eme ya, denyere anyị ebumnuche gị, otu iso hụ ya bụ ihe nke ikiruru ugbu a, nakwanụ ihe ị na-eche na ọ ga-abụ ihe kwesịrị ime ka ebee ara niile ndị ugwu na-awe na mpaghara dị iche iche nke ala anyị. Deere anyị na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị, onye asị gị jide ka iji.
onye a sị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị nabata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị onye taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, a sị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ onyonyo a, pịara m folo. Ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.